Manager, what did you do? ONYEOMA TOCHUKWU
Chukwu ka isi ife dị n'ite n'ọkụ oyi maka ọ bụrụ na o kwere ihe anyị ekwenye aka ngwa amụna Jakota. Onye ndị mozi na-agwa okwu ọ dị Igbo ọ bụrụ feki ụwa bụ ụtọ mba ịtọ nụọ onwe ife njikwa onye bụ okwu eze oyi mụ na-akpọ m onye ọzọ ọkpọ m just a friend oyi mụ na-akpọ m onye ọzọ ewe ije ọkpọ m just a friend maka na o nwere ego ọ bịa kpọba m onye ọzọ kpọba m just a friend ngwa n'ụlọte maka echi ụwa bụ ụtọ mba ịtọ nụọ onye evi na-emegide aka nwere ike olu echi ọbụla ọgaranya onye evi na-ata afụfụ maka na inwere ego aka nwere ike echi niile ọbụlụ bilonia aka nwere ike echi niile ọbụlụ tilonia ụwa bụ ụtọ mba ịtọ nụ ụwa bụ ụtọ mba ịtọ nụ ọ na-ekwu ka fanụ ogbenye yọba chukwu na ọhịa dị mma ọgaranya welie nwayọọ ịma na-echi ebuka ọ bụrụ okwutebelu m iwebe iwe ọ bụrụ okwutebelu onye ọzọ iwebe iwe ụwa bụ ụtọ mba ịtọ nụọ amamife mmeli iji ewolu m iwe ọnwụ ife mmeli gwa m yọba ya yọba ma gị lapụ iwe mkpụrụ obi na ọ dị n'iwu Chukwu rapụ iwe n'ọnụma na ọ dị n'iwu Chukwu asenye zunori na ọ dị n'iwu Chukwu osenye bụ na mmadụ ọ dị n'iwu Chukwu